anya woto tekimego igbo niile jiburu igbo nawo anya woto tekimego igbo anyị jiburu igbo ibe mere igbo na nke ka mmebe nawo ejenje achịkwa afụta na-efeje nawo ejenje Mau ejenje, achika fuka nefi. Mau ejenje, aya mututuke. Mau ejenje, achika fuka nefi. Mau ejenje, aya mututuke. Mau ejenje, achika fuka nefi. Mau ejenje. Asi kwa mi vede mali eme go kale makumu na tamo. Dayo do ya dilema anade makano no dolo ko delu wewe delu Cakap. Cakap itu kalau balak kau balak. Kau kasih apa tu? Enggak. Enggak. Cakap kayak enggak kita itu tu. Kamu tanam mana? Ya kamu apa? Mau dia mana? Where Mary Adiki Mana Murukinanya Ayo Obele ya fon lege na avo. Ma diko ma bosisi a diko ma bosisi a. Ngwa onwere odi bo zo na akuki. I mara bu na iliro nle nwa ano gi na avo. No nya ka ina ta avo. Achọkwana m ka amụ nwa nke onye si. Achọrọ m amụ ya ka ọ ka aka. Ma ọ na-agụdiwo m na ọ dụrụ n'ọnwa. Dụrụ na ba ya, dụrụ n'ọnwa. Ibe ahụ na-agụ gị. Adụrụ na mkpugo agbogide. Ma kwa ibe gị dị eji ego egota. Wọrọ ọnụ gị kwuo. Kwuru ele ekwu ọbụra na oyelere isi mmadụ gbam kedu ihe na-arụ anụ arụrụ arụ na mmanụ anụ arụrụ arụ na mmanụ ọ bụ anụ evi ka ọ bụ anụ ewu ka ọ bụ anụ ọvịa kedu ụdị anụ ka ọ bụ anụ ọvịa ya na agụ ga anụ mbe ezi dị mma na agba di na anụ ọbịa na-agụ ya. Ahụ na-egotere anya. Nne, egotere wole na nke egotere bụ nke oyeli ọkwa nke enye mmadụ. Bụ onwe gị edo, makịtị. Ọmụkwara puka ya bụ nwoke. Ezi dị mma. Nne. Chike na ahụrụ be nna anụ ka ị na-agwa di gị obi dị ka nwa na anụ ọbịa na-agụ gị. Amara m ma ọ mechara gotere gị. Nne o gotere gị. Nwanne mebukwala no nwanne ya biko na mmadụ marichi ayo koko kwero onye mechi nwanne mebukwala no nwa mmadụ biko na mmadụ marichi o nwere onye mechi enyi elekwana lo Ma pe kwa na mpe. Mako o dele medu. Medu mmega onye si gị bie ka o meruo. Ọ kwa na nwunye dị gị bie ka mma. Ọ sị na ọ nwere bụ kelele ya. Ka o dele medu. Na ebe ba anụ no buru nri. Debe kere onge do mo buru nri ma ọ bụ anụ. Bali na aba na ahụ.
Ibe ka mba ko ngire bakara ya na abu. Na achọrọ m ite anya ka ji wee yodi m ko gotalo me. Rapo no egota ne. Nne ka anyị kele na ekele. O believe ha gire na boye ke. Afia tota. No, yo bi me ni dili. no nwanne ya biko na mmadụ marechi. Ogwa ike dị n'obi. Ọbụgbọla ezigbo mmadụ nwunye nwebele okechi ọ dịbụkwara mụ na mụ na gị na-abụbụ ọgụ kwalika o ji wee tinye m elu ka nwatakịrị ugo nwanne m kore kuri gị nnukwu nwara kedu ezi na ụdị na ọ bụrụ ebe ikwu nne ọmụ ezi di manwem kedo viru gide pochengo Nne kparịrị m taa nwa dị ibe. kedo ebe ime nne ji baya gị O nwere kwa ibe mmede nọ na nkịtị na-abụ. ọ nwụrụkwa na aka nne ya nọkọta akpalịa gị ma ọ bụ na o nwere ive imeli Ọ bụrụ mara anụ ọbịa nyoro di m ka o gotere m n'izu ụka gara aga. Di m gotere m n'ụtụtụ. M wee debie si ebe na anyị gwuru egwu ọnwa n'anyasị ka anyị taa anya. Nne wee narị m ya wee nyife ka mma. ive nne ma adị ọ dịrọkwa mma Nne si nọ maka na ife ka mma dị ime na mma dịrị ime na ọ ya dị onye dị ime mma na-arụ. O nwere ọdịla ọzọ na-eji gwa m na ma mụtara nwa. O wee gwa m n'iru m na mụ bụ nwaanyị aga. Negodu m anya mgbe arịsa ndị wee biji erigbu m iwe ma ọ nwere nwa m mụtara. akwazina ọ bụla asụ uche m ma nsị gị ngị rapịrị niile enwenele rapịrị niile enwetala na aṅasị nwa ka ọ bụla ahụ gbayalị na-ekwutere ma ngị gbayalị nwunye m dịko gbaghara ebe a bụ ochefu ihe ya abụghị ebutekwana nsogbu na be anyị gbayalịsị na-emetere ọmụma ahụ Mom. Akpọrọ m gị. Ike ibe na-eme nụ. Ọ jela ka iji akpaje gị agwa, kedu ibe ọ? Nwere ibe na-eme mmadụ mma ka ebe ọdụ. Nwere. Isi na ịdị mma. Ma anyị agachawa ọma mbala okilikili anyị gbutere ụmụ ovu azụ. Anyị emiliri ụmụ ovu azụ anyị ji wee mee ive ọve. Isi m na ịdị mma. Ị na-eme anwụta o. Ime anwụta. Aghọtawa m ọka ndụ jari ma onye nụ ajọ nwaanyị mana ka m gwa gị o wutebe gịrị na ori abịa nwekwa n'oge elu elu maka na isola aka nwunye gị bụ Ugoye ị maa na abịa anyị nwa na ya ya zụrọzi ya nke bụ agwụ ahụ wee vịa gị ọnụ abụkarị ebe a bịa ka anyị jekwuo ka anyị nwa anyị bugolu ive ọbịa ka anyị melie bịa ka anyị je dịko anyị na-ekwuo anyị butere budogolu nke anyị ji ime ive ọbịa ma anyị kere ka anyị pụ ngwa nene rapụ ka na banye ka anyị je
Who's Amaka? Get it. How come? Who's Amaka? Kedu diva ala diva? Ala kwanna ke bala. Tekana kwa mako mnini weluchi. Fancha lucha tete onworo vi suputala azu. Iwe bulo ozu onwe gidi ele. Onworo akomu ovi sulasu. Maka nneze. Ibulo ozu onwe gido na nkiti. Nna, enwekwa n'iwe. Ọ na emere m ka m si kwado n'ụtụtụ a. Apụbalụ mgbe o jebe nje kpata nkụ, si n'ịkpata nkụ jebe mmiri. Natazie mmiri na-akwado ụmụazị sikwo nne anyị ga-eri. Nna anyị akpọzina na m iyi na orubara nke ikpe iyi. Nya ebe ị na-ekwu ajụ ajụ. Nya ebe ị na-ekwu a bụ ozi ụmụ nwaanyị ibe gị na-ejeche nwere malụ nọ. Fa na-eje ebe na-ata nchi na-ede uli anya. Nya ka ijele. Iwe meze ka ọ bụ na ime ome Imalego na-ejibụta. Ife ego na-ebunye ndị bụ unu na m na-ebute nnekwula ma m ego ka lega ejikọ ovu enyi ka m ga-ejele ndị bụ unu bie ibe niile wee jee dute nkịtị mkpụ dịka na-enwere ibe eji eme. Nna anyị akpọzina na m iyi na m abụrụ onye nzuzu na m abụrụ onye nkịtị. Ọ bụrụ na m enwere isi n'ọdụ ihe ejebe anyị bịa dulu m na leba m mụtarịghị mma arọ ke nke bụ ịkpọ m iyi. Nwoke na-abịa ọnụ nya nwoke na-abịa ọnụ na-eri eji wee jebe izu ụmụ nwaanyị na-ama anwa onwe na ovu iweyiri aka elu m ya bụ na asịrị gị gwuo ma nwoke na-abịa ọnụ isi ma ọ bụ na ị nwere isi ma m aka bịa nụta gị mgbe m bịara ma m n'isi nwa bụrụ ezigbo isi nke ọ dụbịa ajọkọkwana nya na ịmakwurozi ibe m na-ekwu ibe m na-asụ a bụ asụsụ ndị mmụeje ana m asụ ọdịtamịkọ bụ na ị na-azụ ọzọ ibe m na-asụ oke agbazi ọtọ ọdụle anya ọkụ ndị ọbụla na-anụrụ ibe mmenide anụ arụ rutere ịbụrụ akwa mechuji nenu ọkanga mụ na-eku one ọ dị masị ụmụ mbụ ode wọlịwọlị ma mmiri ọkụ mecheli ọma na akwụkwọ enwụta nsị na mmịa na ọ bụ n'okwu m ibe mmiri ọkụ na-eme na ọ dị ọna mma anyị na nwụliba mmịa ọrụ ya aga enwụta nsị na mmịa ọ bụ n'okwu m ọkanga mụ na-eku ịkwala anyị jee iru anyị ya nata asị emekọta abasị na ya anwụkwa m kedu onye m bụrụ ibe ụzọ amaka duru ji ntakpala eri ọsọ ụzọ amaka jee bie m nli m mmadụ ka m na-agwa ime ka ọ bụ ugwu nkwụ ka m debe n'ụlọ biko ayọ ka m na-ayọ eji m chukwu abịa ama na-ayọ rapụ m aka n'anya si o nne bụ ekene ihe ekene ụlọ ekene ihe ekene mụpụ ya na ndụ onye ọma mbala anyị bụ ekete gị nwe ka iketela ya ibe ụzọ maka jee bie m galie obere igbo nne adịrọ ị na-agbọrọ m eri ahụ na nri anụrụ ha ka m ejecho ibu o ji anata dị n'eti ka ibe n'ije ya na ndị abụọ obibi igbo nwere ivele n'anya iwe tisie m tigwosie m arụ wee nye elu na mmeji abụ niile a na-egbu m mgbu wee jee suola ya nri adịgoro m ma arọdụ jebe nne nna ka baje rie nri ife nọ ka m kwuru mmadụ mụbụ obidigbo ọkalịka mụbụ odogwu a na-aba mbụrụ ka na-aba kedu onye ka m na-amakọ m niile enwe iwe duru mmụ m ma ebe ndị ahịhịa nri
wee duga na boy gị nwoke ka onye weli na-ewu anyị mụ nwoke kwa biko eji m chukwu nna ya ọgị jee ka ije wuo arụ na-enwugo mma iri nne mma ṅụri nne jee ka ịwụọ mmiri oyi ka ị lara ụla ma ọ bụrụ ma nne adịrọ n'anyasị a jee lee nne ebe isi nke bụ ọbọkọ ọkpalụ dị na-akpaka ma okwu ekwukọta ekwutata na nli adịrọ nli anyị mara ebe nli dị ga-ebute m nli jepụtara m ka nli bịa ka iburu m gị bịa ka iburu m ka ilia nyana nwere ebe na-egwu n'ala yiri mmadụ nyana nwere ebe na-egwu nyana mụ na-akọpụ ebe ike ya adịkwana gị na-asị nwa ike ya adịghị jepụta nri nya ka nna agwa ya biko ike ọgụ adị ọkụ ị na-anya itigwogo nya bụ arụ enwe okwu m aka m ga-eji wee dabe gị rapụ m aka biko dododo ike ọgụ ya adịrọ m so vive ka ikwu olu dị mma na-asị vive abụ ikwu olu dị mma n'ike ọgụ ike ọgụ dị onye na-eliro nri dị ike ọgụ mgbe m na ike ọgụ adụrọ gị ibe gara ka ibipụtelu maka ibutezi nri ntịsipigo obi ilili eli kedu nri ibutezi nliwe gị n'ọkwa aka nliwe gị nna Obidigbo ga-egbukwa m n'ebe Nnenna Usawaka onye na-achụ gị na-asị nwa Nnenna ọkwa Obidigbo na-akwadokwa ka ogbu m ka m rapụ mmadụ bụ Nnenna kedu ife meleni kedu nke mele na-asị nwa ọzọ ị na-ajụ onwebere ezigbo ife na-ebute ọ na-eji etimu ka nwe nne kedu ife ọ ya abụọ kedu ife dị ife ahụ meli Obidigbo ji wee dali gị ka o tigbuo gị n'ime ndị eluigwe kedu ife ọ ya abụọ Nnenna rapịa ka anyị baa n'ime ụlọ ichi anya m ife mere ka anyị baa n'ime mba Nnenna mma anaba ka nje malụ ka mmarọ mume maka nwoke amụsị ejila amụsị tagbuselu m mmarọ mechie gị ọnụ kedu ife na-ekọzi nwụọ kedu nke bụ na onye ji amụsị tagbu ụmụaka ịmakwa na mmụ ara vi na-akpọ ụmụ gị na onye amụkwuluve o nwere ife onye emeve na ụmụ ya ka ọ bụ ka anyị baa n'ime na chi ejiri okwene ka je naba o nwere ife ị ga-emelụ m dịko kedu ife ọ bụ gwa m na m emele gị jee ka ekpolu m dị ka o solu m nna ka o jee yolu m Obidigbo ka m baa ekene n'ime ụlọ ka mma ka mma ọrụ m si alalụ Ụzọamaka mkpọ di m o nwerekwa n'ife ọ bụrụ m mana ife emeli bụ na di m na-alara ụla ọ bụrụkwa sọsọ na ọ na-alara ụla ezigbote arụ na ahịa Udoka ife emeli bụ na anyị aba n'ụlọ ka ihe naba ka ihe die n'ime ụzọ ụtụtụ o ya eje na bụ ka nya na Obidigbo onye gwa Obidigbo okwu na o ruo olie nne ị na-anụ ka anyị baa n'ime ịnụ ebe ọ bụ na arụ adịrị ya ịma akpọnwụ ya ka nnaba ọ bụgodi na ilo ka nkwụlụ ka mmalụ ka mma ọrụ m si alalụ mkpụrụ mma ga-alalụnwu mana ụzọ ọma ọ na-ada achọ ka m jide ya mgbe ọbụla tupu ọ lalụ ụla ọ na-ada abịakebe na akwa m ka ife mmemme ịkwa wee avụrị nne nwetu obi nnọọ ihe anarọ ịmalive ya eme nne ihe akaba arụ nnọọ rapụ Obidigbo ka anya na mmụara avụ die ka walarị ịmakwana ma mmụọ ma mmadụ alarịchawụla ka ije nọdụ n'ezi ihe eme nri n'ezi Ụzọamaka biko ihe egbukwa n'onwe gị ka anyị baa n'ụlọ
anya woto tekirego igbo niile ji bụrụ igbo nnawo anya wotutu ya tibego igbo anyị ji bụrụ igbo ibe mere igbo ma nche ka m na-ebe nnawo ejenje achịwa afụta na-efe nje nnawo ejenje ajanje nnawo ejenje achịwa afụta na-efe nnawo ejenje anya wotutu ge nnawo ejenje achịwa afụta na-efe nnawo ejenje anya wotutu ge nnawo ejenje achịwa afụta na-efe nnawo ejenje asikwa mi bede mali emego kele makumu na tamuta de obodo anyị odo ya dịrị mma anade maka n'ụlọ n'ụlọ ọkụ n'elu wee gbawa ite elu anya ụtụtụ n'ogo karabi bịa n'ụlọ ọrụ n'ụlọ obodo ayabala mmanwụ anya ụtụtụ ejire anya ụtụtụ ejire Adami beja matuma bia bia oyina mambala ijere anya ututu oyina mambala onkana fititete nulo mele mambala ijere anya bana bezu no mambala bia nulo no olo konelu we oyina mambala tutu zakuler kana tutu alu fititete nulo mele goboko oko lendo ina no sepa demele mwero kebo alu fi wali ngene bia nulo no e kwanta ma bia bai na no abadu bia nulo no olo konelu kalu fi wali ojú gbogbo ẹ̀fẹ̀wọ̀n ẹ̀yà bí ọdúnrún ọmọ ẹni kọmọ náà yí ìwẹ̀lẹ̀ gbogbo ibà ọmọ abàlájì ní èkó àti ikọ̀ pátótó ányẹ mọ̀ tuntun bí alúlò ókò máwò nàgbogbo